Simple sentences with glass cup for the beginners. Igbo, English. Iko a na-acha anụnụ anụnụ. Iko a na-acha anụnụ anụnụ. Meaning, this cup is blue. Remember, blue color in Igbo is anụnụ anụnụ. Were iko aja a kunye m mmiri ọṅụṅụ. Were iko aja a kunye m mmiri ọṅụṅụ. Meaning, use this glass cup and give me drinking water. Iko aja a emeela ochie. Iko aja a emeela ochie. Meaning, this glass cup is old. Iko aja ahụ na-amasị ya. Iko aja ahụ na-amasị ya. She likes that glass cup. Hapụ iko aja ebe a. Hapụ iko aja ebe a. Leave the glass cup here. O wepụrụ iko aja. O wepụrụ iko aja. She removed the glass cup. Iko aja a buru ibu. Iko aja a buru ibu. Meaning, the glass cup is big. Achọrọ m iko aja ọhụrụ. Achọrọ m iko aja ọhụrụ. Meaning, I need a new glass cup. Iko aja ahụ agbajiela aka ya. Iko aja ahụ agbajiela aka ya. Meaning, that glass cup has broken its hand. Iko aja ahụ dị ọhụrụ. Iko aja ahụ dị ọhụrụ. The glass cup is new. O tere oche ahụ agwa. O tere oche ahụ agwa. Meaning, she painted the chair. Remember, color in Igbo, you call it agwa. Mana o teghị iko aja ahụ. Mana o teghị iko aja ahụ. But she didn't paint that glass cup. Like and share our videos. Subscribe to our channel, guys.